ụmụ ibe udo dịkwara unu, ụmụ ibe udo dịkwara unu, udo dịkwara unu ụmụ ibe. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ụnụ fụ na anyị na-edozi igwe okwu anyị edozi. Igwe okwu anyị ka anyị ka na-arụsi nsi, ọya ka anyị ka na-echeki, ọya ka anyị ka na-enene mara ka o si arụ ọrụ. Unu jee na redio anyị, unu ga-enwetakwa anyị na redio anyị na Odinani Cultural Radio. Ọ bụrụ na ị nwere aapụ Odinani Cultural Radio, ọ dịkwa on. Ọ bụrụ na ị nwere aapụ jee na Odinani Cultural Radio, ị ga-enweta anyị na Odinani Cultural Radio na TuneIn as well. Ị ga-enwetakwa Odinani Cultural Radio. Ụmụ ibe, asị m udo dịkwara unu n'ụbọchị nke taa. Udo dịkwara unu ebe ọ bụla unu nọ, udo dị arụ unu. Anyị nwawo ndị ndozi ọdịnala, ndị ndozi ọdịnala Igbo. Ije na Odinani Cultural Radio, ị ga-enweta anyị, ị download the app. Ọ bụkwa na ije na TuneIn, ị ga-enwetakwa anyị na TuneIn. Ụmụ ibe, anyị nwawo ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe, asị bụ udo dịkwara unu ka anyị na-eje n'ubi ka ọ ka na-aka. Okwu anyị tata ga-epe mpe maka ọrụ ka anyị nọ sinsi. Ụmụ ibe, ọkwa na ọrụ ka anyị nọ sinsi. Ịma na nwa akwụ n'azụ amaghị na ije na-ara ahụ, nwa akwụ n'azụ amarọ na ije na-ara ahụ. Ọ bụ ọrụ ka anyị na-anọ 24 hours. Mmadụ one n'ime ụlọ mana anyị na-ede akwụkwọ, anyị na-ede comic book a na-akpọ ka ha na-akpọ dị ụmụ akwụkwọ ihe ndị ọcha, comic book a ga-eji eme cartoon. Mmadụ one n'ime anyị mana a na-ede cartoon ụmụazị anyị ga-eji wee na-amụ akwụkwọ otu nwa bekee si eme. O chekwa ndebe anyị chekwa na anyị pụtara na Facebook ekwusi okwu anaba mba, ihe a na-eme buru ibu. Ụmụ ibe, onye akọrọ wee mara onye akọrọ gara ama. Ihe anyị bidoro ebe a, mgbe anyị na-ekwu okwu, onye ọbụla ga-anụ ihe anyị na-ekwu maka asụsụ Igbo, otu anyị si akọwa ihe gbasara Igbo. Ụnụ ama na ihe a na-ede ya ede n'akwụkwọ. Ụnụ ọma na ihe a na-ede ya ede n'akwụkwọ. Ọ bụrụ just because na a na-ekwu ya ekwu, a na-ede ya ede n'akwụkwọ. Ihe niile a na-ede ya ede n'akwụkwọ. A na-ede gbado ha niile from A to Z n'akwụkwọ. Ndị be anyị kwesịrị ịma. Anyị abịara ebe igwu egwu. Ihe anyị bịara ebe a bụ ịkụziri ụmụ Igbo, iwepụta ihe ezoro ezo. Ọ bụrụ jọs na nwa bekee anaghị emewe ọfụma bikos na ọ chọrọ ime ọfụma. No, nwa bekee nwere atụmatụ bikos ọ nwere ebe ọ na-eje. Nwa bekee nwere ebe ọ na-eje. Nwa bekee emuvugo, moto ihe emuvugo sinsi China, moto ha emuvugo sinsi ndị echi emuvu China, everybody emuvu China. Ọkwa ịchịkọsa anyị ka ọ fọrọ, sọsọ ndị isi ojii ka ọ fọrọ. Everybody emuvu sigo. Ordinary way concept is a philosophy. Ndozi ordinary way philosophy, ordinary way concept. Ọ bụ nwere ebe anyị na-eje ije njem apụọ na anyị apụọ na njem na-eje, anyị apụgo njem na-eje.
ọ bụrụ na Facebook na-akwụ nọnsensị ikwughere iche na mba comic book anyị dị already going ọ dị already going because ọ bụrụ na nwere ihe ị ga-eme nwanne ọ bụrụ na ị nwere ihe niile na anaghị ekwute ụwa n'okwu onye kụziri gị asụ ị na-asụ who taught you the language you speak ọ mmadụ kụziri gị language ị na-asụ mmadụ kụziri gị language ọ mmadụ somebody taught you how to speak the language ụmụ ibe ọ mmadụ kụziri gị language ị na-asụ anyị nwa kwesịrị ịma ihe anyị kwesịrị ime ka ndị ma ihe ndị Igbo bụ ndị eji ama atụ ihe ahụ eji ama atụ abụrụ osisi eji aka ọnụ amara m mbọsị ndị Igbo bidoro otu omume ha na-eme I don't know why kedu mbọsị ndị Igbo bidoro bibe ụdị ndụ ha na-ebi agwara m nnọọ milk ahụ enyere anyị n'afọ enyere mmanya ha duri ndị ụwọ ọdụzụ milk enyere ha duri ndị ụwọ ọ ya bụ problem a na-enwe today ọdụzụ ndị niile aha ndị Caritas bụ ebe ọnya ka erikọtara ọnya ma all of a sudden ndị Igbo adịzie lousy and aggressive where when kedu mgbe ndị Igbo bidoro mewe otu a sọsọ ihe mgbe eji mara ndị Igbo n'ụwa bụ Igbo mkpa akọ na uche echiche atụmatụ onye eji mara anyị jekwe na Amerịka go and ask them go to Chicago in America jee jụọ ha na Chicago America nwanne ọ bụrụ na ị nwere atụmatụ get out the way ọ bụrụ na ị nwere atụmatụ si ebe abụọ a na-ekwute ụwa n'okwu kedu mbọsị ebido okwute ụwa n'okwu kedu when kedu mgbe ọ bụ ebido okwu were okwu ekwute ụwa negodo ndị chi nke anya ọtị negodo onye South Korea akpansị everybody na-eme ọfụma sept ndị ojii ịpụta ịtasị mbịa ndị ekwụbara ha aka anyị nwere ihe niile dị n'ụwa we have everything kedu ihe nyere anyị amamihe ịpụtakwa ihe eklem ị cannot claim it anaghị eklem ya eklem prove onye you cannot claim it prove it let us say na you do this you are that you are what gị na ndị nwere sistem na ama n'aka fon ị na-eyuzu nwa bekee nwe ya moto ị na-anya nwa bekee ihe ọ bụla ị na-eyuzu nwa bekee kedu ihe ọhụrụ so our own ndozi ọdịnala is a concept and a philosophy and within this thing anyị ga-create anyị ga-eme ihe ọ bụla anyị chọrọ ime within this concept is a confined concept don't bring nonsense here na-agasasị mmadụ anya mba so ebe ahụ anyị bidoro aka ebe ahụ anyị jedere aka ka anyị jikwe ebe ahụ anyị bidoro aka ebe ahụ kwa ka anyị jikwe ruo echi ma Eke Orie Afọ Nkwọ ndị ndozi ọdịnala ma ihe ha mechanical part of Igbo language we know them adị ebe ahụ ka anyị na-eje ọdịnala Igbo abụrụ ihe a na-agbara ọsọ ihe mere bụ na you misconcept ndị mmadụ amara ihe ọ pụtara and you must tell them ndị mmadụ na-amara ọbụ ya chi ndị Igbo amara ihe bụ ọdịnala Igbo ha mara ha na-aga na Google onye jee na Google ọsị ọdịnala religion bụ oyibo ndị Igbo sogakwara ihe oyibo religion ọdịnala faith gịnị bụ faith ọdịnala religion all this thing nke eji omebisiara anyị omenala Igbo all this nonsense superstition and this thing all ya butere nsogbu ndị mmadụ amazi ebe a na-eje eje 98% of ndị Igbo dị confused ha mara ebe 98% of ndị Igbo dị confused ha mara ebe ha na-eje nwanne yesterday is nothing but a memory onye ọbụla anyị adago ndị Igbo anyị niile efe ma ndị isi ojii ka anyị bidozie na kịta bụ ndị Igbo si na tata bụ ugbo let's start now ka anyị bido now it's not too late now is not late ka anyị bido na kịta let's start now ka anyị bido now but you don't come and tell me nonsense ihe m chọrọ bụ ndị ma ihe people who have sense people who have information bring it let's work from them like nonsense ndị isi ha zuru oke ndị uche ha zuru ezu ndị nwere information don't come ibekwara sị na nwere information tell me gwa m ihe ị ga-eme what are you going to do for ordinary then we give you go ahead gwa ihe ị chọrọ ime kedu ihe ị chọrọ ime ndekwe ihe awụba onye Igbo enwere m information na ihe m chọrọ participate on then we give you guideline na-aga pụghị pụta na-akọ nonsense everyday na-ekwugheri na-ekwuchi mmadụ ntị ụmụ ibe ihe a bụ ndozi ọdịnala Igbo kedu ihe nwa bekee na-emeta ọfụma kedu ihe chinko na-emeta ọfụma kedu ihe Korea na-eme ọfụma go to Thailand had nothing absolutely nothing Thailand have nothing
enwere ihe ha nwere. Go to Thailand. Ọ Thailand si gị gbuo mmadụ ma ọ bụrụ na ozu ochi. Ọ Thailand nwa bekee gwara gị mee ihe na-eme n'Afrịka. Onye ọcha na-achị n'ala Igbo, o nwere onye ọcha bụ gọvanọ n'ala Igbo? Ana m ajụ ajụ. Enwere onye ọcha bụ gọvanọ n'ala Igbo? Mba. Then ka ihe nwere problem. Achọrọ m ihe maka ndị be anyị gwa m because this psychological problem ọ dịgo too much. Kedu ihe wụ the problem? N'ala Igbo ndị Igbo na-achị ebe ahụ. Ndị eze niile nọ n'ala Igbo bụ ndị Igbo. So aghọtaghị m ihe ndị a na-akọgịrị. So ya ka m ji ekwu ebe a ndị ndozi ọdịnala achọrọ ihe a na-akpọ distraction. Anyị bụ ndị ndozi ọdịnala and ihe anyị bịara bụ that Igbo culture, ọdịnala, omenala, iwu ala, nsọ ala. Ọ bụ destiny ka anyị bịara fọ, o nwere ihe ọzọ. Ihe niile na-eme n'ụwa ya pụchara ya, anyị ma ya. Ihe niile dị tactics, ihe niile a na-eme n'ụwa, we know it. Anyị na-afụ ya, anyị ekpuru isi. Ifuru chi nke ọ pụtara akọ nonsense. Ifugo Chinese man ka ọ pụta talking nonsense. Ever seen? Ifugo ebe Chinese man na-eme na European nka. Ifugo ya. Mana Chinese man ji nnọọ nwayọ na-abụ Afrịka ime because they are learning from is typology. Is typology. Study to learn. Study. You guys study to educate yourself. Study to educate. Don't use it as a concept of attack. You guys study ndị chinko study everything West mere. Nye ọka na-emekwa apply in a different way. The same thing West did, Chinese na-emekwa again in a different way. Mana anyị nọ ndị ojii, we still fall because I will never learn. Anyị anaghị ele if ọ bụ na anyị na-amụta Chinese man ewere mego Africa. Ndị Chinese everywhere n'ụwa ha nọ. Ndị chinko nọ everywhere in massive number. That is your power. Israeli nọ everywhere n'ụwa. Nya mere eji asụ Igbo n'ala Igbo. Israeli bịara n'ala Igbo 13-1400 ndị Jew. Ha bịara n'ala Igbo 13-1400 ndị Jew people, ndị na-ana oju. Ha bịara taa, ọ bụghị taa ha bịara n'Igbo. Otego kịta na 2017 ka ndị anyị ga na-elesikwa anyị to Chinese people. 2017 we cannot create a clean water to drink. 2017 we cannot give electricity. 2017 we cannot I have a good road in 2017 ụmụ ibe. I put as a black I'm proud in 2017. I can aga na 2017 gaa na public media na nonsense ebe ndị mmadụ na build mansions. Go to Dubai desert, go to Dubai desert. Gaa na Dubai desert. Mmadụ ga-abịa atọrọ m nonsense ebe a. Ga-asị bụ gọvanọ, ọ bụghị gọvanọ, ọ bụ president. Nwanne m gọvanọ, ke mere bụ gọvanọ? What happened? Ha bụ ndị Igbo. Gọvanọ na ha bụ ndị Igbo, ọ na ha bụ ndị Igbo. Ọ bụ mmadụ ka ha bụ. So anyị niile we are all guilty. All of us are guilty. But unless you are really guilty, then you gaghị emenwu the mind to solve the problem. Because ị mara ma the guilty, ndị be anyị the unstable, because ọ bụrụ na ị nwere concept, you are unstable human being. Because ị mara ebe ị na-eje, ị nwere concept, you don't even know what you want. Ị mara ebe ị na-eje, isi ebe a, isi ebe a na-akọgịrị. Mana ndozi ọdịnala nwere ebe fa na-eje, ndozi ọdịnala nwere atụmatụ nwee ebe a na-eje. Anyị nwere our target, anyị nwere target, nwee mission, nwee ambition maka ndị Igbo. That name Igbo, onye ka anyị ji were ọdịnala Igbo wee na-eje, were culture Igbo wee na-eje. Ọ dịghị anyị ije na Nigeria chọọ anị goro anị rụọ company naba. Anyị nwere ike imenwe, mana onwere uru ọ bara. Anyị chọrọ ka anyị were instead of ịbịa na-akọ nwa bekee ọnụ, i were ihe ahụ ị mụtara nke nwa bekee jee were dozie anị gị, were edozie ebe gị, ịmụta ihe were edozie ebe gị, dedozie ebe gị, were edozie ebe gị. Ụmụ ibe, ihe nke ọwa ọgwụ emere anyị ihe nebori ka anyị Igbo dị, Lukas nebori ka anyị Igbo dị. Ihe nna asịkwa n'ụlọ bụ ka anyị gbakọ na aka were aka anyị mee ya, ebe ọ bụ na ha agaghị emere anyị ya. That one anyị ga-ememuru onwe anyị, those ones we can do for ourselves, ka anyị merie onwe anyị. Enwere ihe ọzọ, we don't ask much.
anyị enwetago ndị na-arụ sayensị, nwee ndị na-arụ teknọlọji, nwee ndị fizishans, nwee kemist na ndozi ọdịnala. ihe anyị nọwa ozi ọma ka anyị na-ezi ka anyị nwee ike ifuse the mind of the people ka ha mara ihe bụ ọdịnala Igbo. midia anụnwa anyị na-ehibe oge na-adịghị anya anyị na-aga na FM na Naijiria, FM na Naijiria n'ala Igbo FM ka ndị be anyị mara na ọdịnala Igbo abụrụ ihe aha ndị ụka kwuru. ọdịnala Igbo abụrụ ihe aha a na-ekwu. Ọ ihe anyị bịara ebe a ụmụ Igbo, ihe anyị bịara ka ndị be anyị mara ihe bụ ọdịnala Igbo. Maka ọdịnala Igbo dị respect, onye ọma bụ ugwu, kwanyere onye ugwu ọbụla nọ n'ụwa, onye ọbụla bụ onye Igbo n'ụwa niile. Ọdịnala Igbo ugwu ya nwezi ihe ọzọ. Nwanne ị nwere ugwu, you have no respect. Ọ bụrụ na ọ bụrụ ọdịnala Igbo ị nwere ugwu because Igbo you have ugwu. All the concept of ka Igbo na-produce, the concept of the guideline, the culture Igbo produce, onye gosiri how mentally strong you are, how mentally strong you are. All the concept you build because onye ọ ga-eme educate your children. Anyị nwere educational system as ndị Igbo. Anyị nwere educational system ụmụ Igbo. Kedu ihe anyị na-agwa a na-ekwu ndozi ọdịnala ndị gbara echebe ụmụ Ibe? Ọ bụghị ndozi ọdịnala ya nye ka anyị ga-emegide ụwa agwụ. Ndozi ọdịnala bụ ihe anyị ji wee pụta ụwa, and anyị ga-emegide ya ụwa agwụ. O nwere ihe anyị ji ihe nwa bekee eme, enwere ihe anyị ga-eji nkọ eme. Sọsọ ihe anyị ma ọdịnala Igbo. And the innovation will never stop. Innovation continue. Innovation continue. O nwere ihe ọzọ ụmụ Ibe mbịakwa dime estoy en la oficina. Sí, ahora en 20 minutos, media hora voy. Vale, venga, adiós. So ụmụ Ibe dịka m si na-ekwu, a na-eme ibe ha na-aba na-akpọ kọl everywhere, na-akpọ kọl. So ihe m na-agwa unu ụmụ Ibe bụ na ndozi ọdịnala abụrụ one of those things. Ka m gwazikwa unu nke bụ eziokwu, people na ndozi ọdịnala anyị na-akpa tolerate nonsense. We don't take nonsense ebe a because ndị mana ndị Afrịka ha amara iwu na Afrịka. Ndị Afrịka bụrụ ndị ọcha na-eme ihe na-eme ha, ọwụkwa ndị ọcha na-eme ndị Afrịka ihe na-eme ha. Ọwụ na ha enweghị educational system that will educate their children. Onye be ha na one place obunye ebe a, ichefuzie na ị ga-eme educate your people to do better than you. You must educate your people to do better than you. That is why they have education in the first place. Mana ndị be anyị mba, onye ji ha na ọgwachi ụzọ, ọ bụrụ ihe anyị bịara. Olesi na ị ghọtara ihe ndozi ọdịnala bụ, ọ bụrụ na ọ bụrụ ya nwere ihe anyị ji ga-eme. Ọ bụrụ na ị ghọtaghị ihe bụ ndozi ọdịnala, enwere ihe anyị ji ga-eme. Ịmana ndị isi ojii na-eme na ha ma ihe too much, ndị enwere ihe ha ma ndị ọ na-awa ahịa. Ndị be anyị na-eme na ha ma ihe too much, mana enwere ihe anyị ma, mana enwe ihe anyị ma nọ n'ebe anyị nọ. Nna nwanne ka ihe anyị mere, all the whole raw material eji arụ everything n'ụwa anyị mere ya. But what are we doing? Kedu ihe anyị na-eme? Ọ na-eme ifere sometimes. Ọ na-eme ifere, ọ na-eme mpụta sef. Ndị mmadụ na-ekwu okwu na public, onye ọbụla na-ekwu ihe, o eje exhibition like this, everybody na-ewepụta their exhibition, their idea. A na-eme phone exhibition, television exhibition. Ndị ifucha ndị China, fụ ndị Asia, fụ ndị Europe, enwere onye Africa efu. Ọ na-eme ihe, ọ is sad story. Mana ndị be anyị ama mma ha aghọtakwa. Ọ bụrụ ezigbo akụkọ, ọ ya ka anyị ji wee mee ndozi ọdịnala ka anyị nwee ike ịdọpụta ndị be anyị na-abụ nwere ihe ọzọ. Ọ bụrụ ọbịa dị ndozi ọdịnala, bụrụ ọbịa dị most of you na-alahụ ụlọ ọfụma. Ndị ndozi ọdịnala anaghị alahụ ụlọ. Ndị ndozi ọdịnala anaghị alahụ ụlọ. Ịbụrụ na adịgo used to ụmụ ihe Facebook na ihe WhatsApp, ndozi ọdịnala abụrụ ọrụ WhatsApp. Ndozi ọdịnala abụrụ ọrụ WhatsApp. Ọrụ ndozi ọdịnala karịrị WhatsApp na Facebook, ọ karịrị ya 100 million times. Ihe anyị na-emere midia anụ ka ndị be anyị mara maka ọdịnala Igbo, maka ọrụ ya bụrụ ọrụ midia. Ọ midia ụjọ ọsọ, ọ bụrụ na otu midia anụ anyị na-ehibe na ọ bụrụ na ebido this practical work,
all media na to propagate ihe a na-eme, na-ezi ozi ọma, na-egosi ndị be anyị ka esi ebi ndụ, ka esi eme ihe. Very soon the information ịmara mgbe a na-agụ maka Igbo and the meaning unu watch na afọ na m anaghị ekwuzie, a na-limit the information limit. Very soon ọ ga-abụzi sọ ndị registered member we have the information, because n'ụwa ọ bụrụ onye ọbụla chọrọ ịma ihe, n'ụwa ọ bụrụ onye ọbụla chọrọ ịma ihe, enwere ndị chọrọ ịma ihe, nwere chọrọ ịma ihe. So ozi ọma ndị ndozi ọdịnala ga-awụfọ ndị ọdịnala, ndị kwere na ndozi ọdịnala dị ozi ọma ha abụrụ nke ha, ọ bụrụ their own privilege, the information abụrụ their own privilege for bụrụ ndị ndozi ọdịnala. Ọ bụ ọzọ ya pụta na-echi ya information, na-echi ya information, onye were cha information ozi ekọta ọtọ n'ụta ya. Ọ bụrụ ihe anyị bịara ebe a ụmụ ibe, ọ bụrụ ihe anyị bịara ka ụmụnne anyị mụta ihe, mana aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri, ọ bụ ihe ọ bụ. Aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri. Ndị Igbo nọbara gboo, ndị Igbo dịbara gboo. Ihe mere ala Igbo ji wee daa, we know that. Anyị ma ihe mere ala Igbo ji wee daa. Onye maka anyị ji wee na-emekwa ọdịnala. Ihe anyị na-emere ọdịnala bụ na anyị ma ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ, and anyị nwere ike idozi nwunye. Onye mere anyị ji eme, ọ bụrụ na enweghị ihe ọzọ anyị nwere ike ime gara ibe ọdịnala. Mba, ọdịnala Igbo abụrụ ihe ị na-afụ na vileji a na-ahụga ihe ahụ personal something ka ọ bụ personal something because of na the way eji wee zụwa anyị. Ha zụrụ anyị na way, azụrụ anyị na wrong way, azụrụ anyị na wrong way. Anyị enweghị decent education, anyị enweghị decent growth, anyị nwere ihe anyị nwere. Ndị mmadụ 6 years o jere pure water, ọrịa garị, ọrịa ji, ọrịa ice water, o si ebe ahụ jebe bọyị, nwere ike si ebe a na-ala bekee. Anyị enwere childhood, mana before this thing, mgbe ọ bụrụ otu aka ọ dị, things change. Enwere ihe mere things ji wee change. Ọ wụ datin ka anyị chọrọ ịkọrekt tụrụ ndozi ọdịnala. Ala Igbo adịkwa ka ọ dị, ọ bụrụzi ka ọ dị, okpụrụ otu ọ dị na ihe a na-eme n'ala Igbo bụ arụ. Ihe na-eme n'ala Igbo taa bụ arụ ka ọ bụ. Gịnị butere arụ? Ọ nwere ihe butere arụ. E nwere ihe butere arụ ụmụ ibe. Olesi ma ya ama ihe a butere arụ wee mechie ya. Ọ bụrụ na anyị mechie ihe butere arụ, arụ akwụsị ime. Mana ọ bụrụ na ịkwụsịghị ihe butere arụ, ihe ahụ ga na-emekwa na-eje. Ala Igbo ọ bụrụ otu aka ọ dị, jụọ nne gị, jụọ nna gị. Jụọ nne gị na nna gị ma otu aka ala Igbo dị. Ụka dị bụ n'ala Igbo ahụ. Ụka dị bụ ebe ahụ ihe ọjọọ anaghị eme, mana ụka dị. Kama na ndị mmadụ matara na ụka abụrụ eziokwu, ha wee tọọrọzie. Ha chekwa na mgbe mbụ n'ime ihe ọjọọ ije ọkụ mmụọ, onye ọbụla na-aga senti santa. Mgbe a matasịrị na Jizọs anaghị abịa, ụka anaghị egbu mmadụ, onye ọbụla eti na gị ya, onye ọbụla apụọ na gị ya. Ịbụ ya maka na nwanne isi ara mmadụ achị tata, sie ya achị echi, si oriri ụbọchị nke atọ, ị ga-amazi ka ihe egwu. Ndị ụka sigide ga-asị asị agbụ ha n'ọnụ. Ịfụ ndị mmadụ amaranazi na ha na-asị asị, mana ọ bụrụ na ha mara asị asị, ndị be anyị wụsara awụsa, ha ama ihe a ga-eme. Ndị be anyị tipere etipịa na bikọs ụka ụgwọ ha na ha chọrọ ebe ha ya etinye isi. Ọ bụrụ na ndozi ọdịnala nye ha option, nwanne iji afụ the massive divert from ụka, massive divert from ụka ka nna gwa gị ha, massive divert because ka na ịhụ ije kata ghara. So ụmụ ibe, onye nụ ya ka ọrụ ibe ya n'ọdịnala Igbo abụrụ ihe aha ndị ụka kwuru ka ọ bụrụ eziokwu. Ọ bụrụ eziokwu. Ihe niile ndị ụka nọ n'ala Igbo kwuru maka Igbo abụrụ eziokwu. Maka ndị ndozi ọdịnala bụ akwụkwọ, anyị bụ akwụkwọ nna nna anyị ha wee pụta, anyị bụ dị akwụkwọ ebu wee pụta. Ka anyị tụwa ha, onye ma ndị a na-aka nso ma ndị na-ata ọjị, bịanụ ka anyị kwuo ihe ọfụma. Kọwara anyị ihe bụ nzu, ka anyị makọwara gị ihe bụ nzu. Kọwara anyị ihe bụ ọjị, ka anyị makọwara gị ihe bụ ọjị. Ka ha pụzie ndị be anyị ka ha họrọ. Maka ndị Igbo anaghị ana ala Igbo abụrụ maka ndị ụka. Ndị Igbo anaghị eje ala Igbo abụrụ maka ndị ụka. O nwere ihe mere ndị Igbo ji agba ọsọ n'ala Igbo, ọ bụrụ maka ụka.
ọ bụrụ maka ụka so ụka wụ the least one, ụka wụ the minimum, ụka bụ ihe nkịtị, ụka enwere ihe ọ bụ, ụka bụ ihe nkịtị. So ụjọ a na-atụ n'ala Igbo abụrụ maka ụjọ maka o jee rụọ n'ala Igbo ndị ụka egbuo ya, ndị ụka anaghị, ndị ụka bụ ndị nkịtị, ndị ụka bụ ndị wayo. So ọ bụghị ndị ụka na-atụ ha egwu. So our problem bụ kedu ihe na-achụ ndị Igbo n'ala Igbo, ọ bụrụ maka ndị ụka. Kedu ihe na-achụ ndị Igbo n'ala Igbo maka ọdịnala ka anyị na-eme. Kedu ihe na-achụ ndị be anyị n'ala Igbo, onye anyị chọrọ ịma, ọ bụ problem anyị chọrọ ịsọ ọgwụgwụ datịn. Ihe anyị chọrọ ịsọ ọgwụgwụ kedu ihe na-achụ ndị be anyị n'ala Igbo. Ọrụ adịrị ebe ahụ, ọkwa eziokwu, ọrụ adịrị ya. O nwere ndị na-atụ egwu sị na ụmụnne ha na-aka ọgwụ na a na-egbu mmadụ. O nwere ndị na-atụ egwu sị na ha tọrọ mmadụ. O nwere ndị na-atụ egwu ndị ochi. Ọ bụ destin ka anyị dị care about. Kedu ihe na-achụ ndị be anyị naanị nne na nna ha. Ọ bụ ihe ndị ndozi ọdịnala want to know. Ọ bụ ihe anyị chọrọ imezi ka ndị be anyị mara asụsụ Igbo, ka ndị be anyị mara omenala Igbo, mara iwu ala Igbo, mara ntọala Igbo, mara nsọ ala Igbo. Ọ ihe anyị chọrọ ịma. Ọ bụ ihe anyị chọrọ ka ụmụazị anyị na-agụ ezigbo akwụkwọ, ọ bụrụ akwụkwọ nke akwụkwọ ndị feki egosi ya pụta ịmara ihe ịba. A na-akpọ ya injinia ịmara arụ ọdịnarị bọres, ịmara arụ asị injinia amara arụ bọres. Mba, nke ahụ abụghị injinia. Ọ bụ nke ị ga-eme igwu ọsọ ya bụ nọ 6 months, ịgụsị ya 6 months ịbụrụ mmadụ. Ọ nke ahụ ka anyị chọrọ. Nke ị ga-eme igwu ọgwa nye ịbụrụ mmadụ, ọ nke ahụ ka anyị chọrọ. Ọ bụrụ na ị bụrụ 4 years na university ịmara akpa mafụla, 4 years na university ịmara akpa mafụla, nke ahụ abụrụ akwụkwọ. Ọ nke ọ ga-eme ọgwụgwọ 6 months nwanne. Ihe anyị nidiri ndị Bible, train them on professional. Ọ bụrụ maka university, train them on professional. So ka a na-arụ ọrụ na-enweta ego, na-enwe ihe a na-eri, kụziere ndị ọzọ. Onye anyị chọrọ ihe ma ọ bụrụ about university ogene. University ogene, gịnị bụ university? Ihe eji ekobe aka agara university, kedu ihe na-arụ? Ị ga university after that what? I'm a graduate. And so what? Ị were graduate ndị mesi. Graduate ime ihe na-arụ. So o nwere isi. So ihe ndodo n'ala Igbo nke ahụ ka anyị ga-esi akụziri ndị be anyị how to extract something from leaf. Ka esi ewepụta oil from ogo. Oil anyị chọrọ ịma. How do we extract oil from ogo? How do we extract oil from pawpaw? How do we extract oil from ube mgba, ube nkịtị? How do we extract fibers from these leaves? Oil anyị need. Pụrụ the university pụta gbara n'aka gị. Ka esi arụ machine. Nye him information how to build machine, how run the machine, a ga-eji wee na-eme extract, a ga-eji wee na preserve, a ga-eji wee na-eme nka. Ihe bara uru. All from this place, anyị set up a normal educational system ndị ọdịnala. Normal educational system. So ndị agha na-eme ihe a wee nwee ike ịzụrụ nwa ha n'ụlọ akwụkwọ, nwee ike igotekwuru nwa ha equipment ha need to do more research. Nwanne ọ bụzie na gọọmenti adịghị, ọ na-enwe ihe anyị ga-emezi. Okay, let's say na enweghị gọọmenti n'ụwa. So na even ọnwụ na ifu president na nothing change. Ọnwụ na ifu president there is nothing change. Ndị be anyị na-enye anya fa. Ọnwụ na enweghị gọọmenti n'ụwa, so ị na-achọ ịgwa m na enweghị uru anyị ga-aba. Mba, I don't accept it. Anyị na-arụ ụlọ ụka, were aka anyị rụọ ụlọ ụka, nnukwute ụlọ ụka. So na mana anyị enweghị ike iji aka anyị wee rụọ commerce. Igbo adịghị except na exception na other cultures of the world. No, every culture ọbụla n'ụwa, ma India na ma China ma Europe nwere feast na their culture. So this feast is a commercial part of culture. So nke ndị Igbo is not exceptional. Anyị ga-commercialize every feast n'ala Igbo. Anyị ga-commercialize ya. Anyị nwa na onwe anyị ga-celebrate the commercialization. Anyị mesịa ya etinye na video everywhere in the world, na YouTube, everywhere, propagate it. Ndị be anyị afọ ya. Ndị be anyị amara na palm oil nwere ihe ị ga-eme ime ya ọkara olive oil mma. Ndị be anyị amara na ube mgba nwere cod olive oil more than olive oil. Ndị be anyị amara na omega 3 o nwere so many things na Africa dị na Igbo dị bụ omega 3. Ndị be anyị amara ma ọha ma onugbo, all those things ime ya extract, ị ga-ewepụta fiber
ga-eme ihe nwụsịa ya iche ịba na rum nwunye gị achịrị fanta gbafuru. Ihe niile anyị chere n'ala Igbo anyị nwere high blood pressure. Why? anyị na-aṅụ kọstad na iwere kọstad bụ pik milk, ihe niile nwa bekee na-ekpotere Bonvita Ovaltine, ịṅụsịa high blood pressure na-achọ igbu gị. All that thing bụ high blood pressure, all this nonsense. Onye na-ebu high blood pressure, onye nwasị aka ọya ọgwụ, ọ ihe iritere n'ọnụ gburu gị, onweghị onye kọrọ gị ọgwụ, ọ ihe iritere n'ọnụ ya gburu gị. Anyị chọrọ ndị ndozi ọdịnala chọrọ ịkọntrol 40% of ihe anyị na-eproduce. Ma ị chọrọ ma ị chọrọ ọ bụ the intention and the ambition of ndị ndozi ọdịnala. Ọ bụrụ na ị control 40% of what you consume, ị bụrụ human being. Ọ bụrụ na ị control 40% of your consumption, you are not a human being, and you can never accept as one. You can never classify as one. Ọ bụrụ na enweghị ike produce 40% of what you consume. So kedu ihe mere gị human being? Ị na-eri ihe ị na-eri n'ọnụ, ị na-egoro na nke onye ọzọ. Ihe ị na-eri n'ọnụ ijegoro na nke onye ọzọ. Ihe ị na-eri n'ọnụ you have land, ị nwere anyị fertile land, ijegoro nri na nke onye ọzọ. Shame. Igoro nri, ị mara this thing with your economy, that thing with economy for you, because of consumption, all exchange, trade by barter. Igoro rice, igoro beans, igoro ogo, igoro onugbo. Ijegoro ya na nke onye ọzọ, were ego gị jenye another person. Were ego gị jenye onye ọzọ. Ịpụta isi m na-ede pọ iri họ nri. Ka ị ga-esi eri nri, onye ga-enye gị ego ị ga-eji egoro dị nri. Ọ bụrụ na ị nwere nke kọpụtara ị ga-ere wee gote ọzọ. Onye ga-enye gị ego nke ị ga-eji wee goro. So ụmụ ibe, ndị ozi ọdịnala nwere atụmatụ ịbatago, mana ihe anyị na-achọrọ bụ ịbịa ndị ma ndị be anyị dị lauzi ikpeta destiny echi ife onye ọzọ ekwu nọnsens jewara na-akụrịrị ọdị ọma ihe ọ na-akụ. Ihe anyị bịara ebe a bụ ihe anyị ga-eme anyị mesịa anyị nwụọ ụmụ anyị si ebe ahụ bido ewere na amatụ na o nwere ndị bịa sotim na-ekwe ihe amere ekwe ya mere ebe ahụ ka anyị si bi otu a ka ọ dị. Go to China, you will see the history of China. The person onye mere China ihe ọ bụ ọ agriculture ka o ji mee 1958. All agriculture mere China ihe ọ bụ today. All agriculture mere Europe ihe ọ bụ today. All agriculture mere all the whole Asia, Malaysia go and ask babato nkwụ. Thailand all agriculture mere ihe bụ today. Ọ bụrụ na ị control ihe ị na-eri n'ọnụ, nwere ebe ị na-eje ụmụ ibe. Ọsọkwa ikwugido okwu from 100 million years, nwere ebe ị na-eje. Talking is not a strategy. You are going to nowhere. Nwere ebe ị na-eje. Ọ bụrụ na okwu enwere ihe ji okwu eme, ndị Igbo aka ndị isi ojii aka na ịba ụba. Ndị isi ojii aka na ịba ụba ma ọ bụrụ na enwere ebe ji okwu eji, maka anyị na-ekwute okwu ọfụma. So ụmụ ibe, igwe okwu anyị ka nọkwa ọrụ, mana adị m sure na today ụbọchị taa anyị abịago anyị at least anyị emechego anyị emenye ọfụma. Taata anyị agaghị ewere igwe okwu ụmụ ibe, anyị agaghị ewere igwe okwu maka sinsi ụtụ ka m na ebe a na-arụ ọrụ sinsi m batara ka m na ọrụ ebe a. So at least na ọ dịgo oke. Ọ bụrụ na echi apụta ebe echi a ga-akpọ igwe, anyị abịara ebe ịkọ ọnụ, anyị abịara ebe ịkọ otu ihe anyị bịara ebe anyị mebụ ka ndị be anyị mara na ọdịnala Igbo nwere ụzọ dị ya, na ndozi ọdịnala Igbo bụ ebe anyị si eje, adị ebe ahụ ka anyị ga-esi wee na-eje tiri ụwa agwụ. Ihe anyị na-abịa ebe ezigbo ozi ọma, ọ bụrụ ya bụ ọrụ anyị na ya na-aga n'ihu. Ndị anyị kwesịrị ị na-eme bụrụ anyị emebego ya. Awa katun ebidogo dị katun comic book ọ na-ede ya ede, asụsụ Igbo a na-ede ya ede, ihe Igbo pụtara a na-ede ya ede, sayensị in Igbo a na-ede ya ede, nka na ụzụ, all those things nọ already because educational process ka ọ bụ. Ha niile bụ educational process. You don't come out one day and begin to jump up like monkey. Mba, ọ bụrụ ụta ka esi eme ya. Ọ bụrụ ụta ka esi eme ụmụ ibe. Onye ọbụla gbara gị ụtọ a na-akụ ọgbaghị ọ na-akụ. Ụwa anụ masịrị ike, ụwa bụ playing ground nwanne. Ụwa bụ afịa, ụwa bụ afịa, ọ wee play ground. So ị kwesịrị ime ihe ị kwesịrị ime nwanne. Ọ bụrụ na ị nwere ọgba look for one, ị nwere atụmatụ jee chọọ one. Anyị anaghị eme ka mbom ebe a. Anyị anaghị eme ka mbom. Ihe anyị bịara bụ ịtọ ntọala. Ihe anyị bịara bụ ntọala. Okwu eji achọ ihe daa na mmiri. Anyị bịara ntọala, ọ ihe anyị bịara ụmụ ibe.
oge na-adịghị anya na FM na ala Igbo na FM ọ na-akpọtụ na FM na ala Igbo ndozi ọdịnala unu ga-afụ the celebration na ala Igbo mkpọkịtị 10 step pyramid mkpọkịtị ndị ndozi ọdịnala ga-eme the first 10 step pyramid mkpọkịtị anyị ga-emezie 10 anyị ga-arịzie n'ọrụ 10 mgbe ọbụla ndị Igbo agba last ndị tru ndozi ọdịnala ndị Igbo agagbazi last again tru ndozi ọdịnala ndị Igbo agagbazi last and ọ bụrụ na anyị mebi ọbụla in 10 years time anyị ga-edevelop sayensị ga-atụ ndị Igbo n'anya 10 years time ndị ndozi ọdịnala ga-edevelop a sayensị ga-atụ ndị ụwa n'anya sayensị ọ ihe anyị ma because ihe anyị dị basic knowledge ndozi ọdịnala wụ science and tech ya nọrọ ebe ịkọ nonsense ihe anyị nọ science and tech ọ ihe anyị nọ nchọpụta nyocha ya nara akọ akụkọ ụmụazị ya bụrụ ndị iberibe mba ihe anyị bụ ndị na-eke ife ndị okike ndị bịara igbo mkpa ọ ihe anyị bịara igbo mkpa ka anyị bịara bụrụ akụkọ Mike Ejeagha mba na ụmụ ibe a sị m ka anyị bịa bịa naba na echi anyị ga-abịazie ozi ọma nọmal ajọsọ m rụsi ọrụ na studio na wee sị ka m kene ụmụ ibe obere oge mana ụmụ ibe at least na ụlọ ịnwere igwe okwu anyị adịketena ọ dịketena a na-ekwuzi live na ị gaa na redio ị ga-enweta anyị live ị bịa na TV ị ga-enweta anyị live n'oge na-adịghịkwa anya anyị na-etinyezi ihe onyonyo oge na-adịghị anya ọka ahụ na-abịakwa ihe onyonyo anyị ga-awụzi live ị na-awụzi nke Facebook ọ bụrụ live ị na-afụ na YouTube ị na-afụ na stream ị na-afụ na Facebook live and direct and I connect mmadụ I connected from America I connected from England connected from South Africa ị na-ezi ụwa oziọma ịgwa ndị mmadụ na ndozi ọdịnala bụ egwu eji gwa na ọdịnala Igbo wegesi ahụ na o nwere ebe ọzọ n'ọdịnala Igbo nọmba 1 n'ụwa and ọha nwere the highest discipline and principle of life eji ebi ndụ anyị nwere ya ndị be anyị amaghị the value of ọjị eche na ọya atakịrị awa bụ ọjị mba eziokwu bụ ndụ ọya bụ ọjị eziokwu bụ ndụ nwanne ọfọ justice ịgọ mmụọ the natural law of the universe the natural principle of the universe in edebe if you keep these three things nwanne you become a wizard if you keep these three things knowledge will flow in your head like wizard. It's very easy to keep it. Can you suppress the ego? To suppress ego that is man. You suppress ego. All the most difficult thing no what to suppress ego. Or easy. To kill the animal self is not easy. One a process. All the interrupted process before you can kill the animal self, then you can ascend. And the only day you can say yourself. To these three things ọ bụ na ibido mee interpretation of ọjị ọfọ and ịgọ mmụọ o nwere ike ịka Bible n'ibu o nwere ike ịka Bible n'ibu just only interpretational process how you become a higher self. Ndị be anyị chema ndị nna nna anyị hapụta were ọjị gasa n'aka nzu all those things were heavy concept to develop a higher mind. Onye nkịta anaghị arụ sayensị sayensị wụ a difficult thing the most discipline on earth because ị nwere ike imenwu sayensị ma ọ bụrụ na ị dị njọ. Onye ọjọọ anaghị enweta information sayensị. Ndị ifuru na-eme ihe atụde na-agbakasị everywhere ọ bụ ha na-eme detino ọ bụ ha na-arụ detino ha na-ego ya ego ha na-eji ego egorie ewerezi ego gorie na-agbakasị everywhere. Ndị na-arụpụta ya arụpụta ihe a na-akpọ the alchemist. The alchemist ndị ahụ ndị transmute go their mind into something else. Oje na mmụọ oyi ha ndị ozi ọdịnala iwe oje na mmụọ ọ bụ ihe anyị pụtara bụrụ ụmụ ihe nke ụwa nwere ihe anyị chekpọrọ ihe anyị chọrọ ka anyị Igbo dị mma ka onye ọbụla nwee ezi ndụ ka onye ọbụla nwee ezi ndụ ka onye ọbụla fụ ibi onye fụ ibi ọcha ọ bụrụ iwu na gị na mara gị na-abụ ga-abụ enyi mana at least ịpụta mepe ụzọ gị jebe mmepe ụzọ ma ejebe onye fụ ibi okene irie nri irie m nri ọ bụ ihe anyị chọrọ otu aka Igbo o nwere dream
anyị chọrọ maka ndị Igbo and we are working towards the dream. Ka bụrụ American dream, ka bụ dream ndị Igbo, dream of ndozi ọdịnala. anyị nwere gọọmenti anyị nidere ebe a anyị nwa the gọọmenti, we are the gọọmenti, anyị nwa the gọọmenti nwere ndị ọ bụ ngwa na-achọ gọọmenti eje ka anyị megodi ya na let's do this thing for 5 years, ka anyị mee ndozi ọdịnala 5 years, next time nọ nso na-ekwu okwu ilesi ka abụrụ akwụkwọ ụmụ Igbo asị m ka ọ dịba na echi